Chief Whip of the Nigerian Senate. Now, Chief Whip of the Federal Republic of Nigeria. And I accept. My brother, Chief Dr. Lex Otifai. Nobody created as a cabins in Nagano, Oma, better than Munga. Oh, Canada, but I'm never. Instead, they two are Kais who are now one song. Another night than car. Alamo was mostly because I was in Krema, I don't know. Never I will be 3 centers. Within the man, only the Kuma together. Only with 2 minutes, one day. I only one Kono. I got in Nigeria. Kanya, Gamayama. Over going on, and when I guarantee was number. Oh, you kill me, Nanya. Oh, only Guadi Nanya. Everyone is only Jagan and Gaina. Nigeria, wherever I did, you know what I got. Even on you, who's that taking Nanya? Says you can only use Dr. Josie. Okay, I'm making me. I came in a young also. When I smile, I got the line. Okay, no, not here. On a wooden. I got organic on a wooden. I come now. All my interest can cook. And I can cook what I want to do. You think I can win? I'm a bang and yank. I go to the estimate to make cheap with food. Automatic. Don't waste your time. Nigeria. Onye were ubi emegini ewere oke onye ọbụla lu onye mana onye na-aga ewere nke gị mechie ọnụ na-eso onye na-ebe ekere ibe ụmụnne ya ketara ọ na-eso onye ahụ onye mmụọ ya bụ ihe a na-eje kịta bụ anyị ekwe n'oge nke anyị ndị gụrụ sọng ga-afụ intaviu mee ekwu na kịta oge onye Igbo ga-abụ prezidenti Nigeria. Ebere na song 27th of July. O nwere nje weta ndị mmadụ onye na-elote nwanne on my birthday 19th of July 1 p.m. my phone ya akọ ya bụrụ July ka nsana ma agaghị ya na mụ ya hụ bekee mgbe ọ pụtara ọ kpọkwa again nza nke mmiri enyi ọtụmanụ mara ga-eso ọ mara taa birthday m oweziri ọ ga-akpọ m wish him happy birthday o etu a ka esi abụ onye amụrụ nwanne ya nọ so na ije anyị ga-eje ije nwanne ka ọ ga-abụ anyị na-achọ onye ga-abụ oje ya eweta gịnị nwanne ya ugbu a bịara be ka nnọ aga m ekwusi okwu ike you know I love you when you use that I love you onye abụ onye bụ mmadụ ka ọ bụ as national chairman of Abia ọmụ a si na ọ ga-azọnata gọvanọ Ojenya o merikwere emeri esoghị n'ochi ọgbanye agbara nke second one win ya na court of appeal ekopụrụ n'elu onye a bụ
onye nwere echiche ọdịmma ala anyị ọhịa m na njide ma ruo taa ihe dị dum na-eme na pati m n'ebe anọ edum ị na-achọ ime ọ ga-enye gị bụrụ sọpọt nke unu na-eme n'agụ ihe dị mkpa bụkwa aja dị mma na ịkpọrọ anya gị na ya na-eme onye ya like a younger brother everything will be fine with you and nke ọ ga-eme ịkwado ya oge ruo ekwubie maka ibe anyị na-achọ ọdịmma n'Igbo onwe onye anyị na-achọrụ ka ọ bịa ile wayo etigo m ndị mmadụ mana ndị mmadụ abụghị ọrụ ha nwa gọvanọ n'ala Igbo kwodoro n'anya mana nke m value most on that day nke ịkpọ m because amaghị m na ị lotere taa birthday m that 19th of July phone m akụwara one ọnwụ ọjụrụ ka ya special day God be with you so ekelela m ụnụ anyị na-aga anyị ga na-akparịta onwe ihe a na-eme a ga-ejikọ ọnụ wee mee ihe ọbịa ka nna ya ụlọ otu wee n'obi unu ji wee nọ taa Honorable Benjamin Kalu a na-ekele gị amaghị m na gị na onye kere nwanne nọ ekele represent ana m awọchị gị na TVC a na-ebe a na-agba gị ajụjụ atọ ka ejide gị gbụpụ ibe eji ama dike bụ achọ ịtụ ya n'ọkpa ka ọ daa ọwụfụ so a na-enye ya kweshọn na-eme ka ejide ya ome isi etu a ọwụfụ so ụwa mgbe ma na nnelezi afọ ya Benjamin Kalu mana nwanne m Olikop so kita m for the face to face I'm happy to meet you when I see jidekwe jidesi ike nugo ebe ahụ ị nọ na ejidesi ike ihe dị ma na-ekwu na House of Reps ife ọ na-ebe weta ọda pepa ile na ihe wetara ndị agwaghị ndị mfu elu eweta ọda pepa eme appointments chọrọ aha ndị be anyị ya wụrụ onye Abịa ya wụrụ onye Imo ya wụrụ onye Enugu ya wụrụ onye Anambra ọsọ ya wụrụ onye ndị be anyị ile na data ọda pepa eweta list appointment ile na aha adịghị ebe anyị dị n'ọnwa ya enweghị ha aka eme iwe n'aka si ya Mr. Speaker na Ikwere na ebere aka ụmụnne gị not one na ọmaga oil representation ọ bụrụ ebute nsị ọ gabelu so as the spokesman of the House of Reps you are a principal officer onwe ife ọ na-emeji ya ịchọ ikwuru anya leti na Senate spokesman House of ịka speaker maka chairman Senate House of Reps Committee on Information bụ spokesperson oge ọ bụla ikwuru ka a ga-ewe ọ bụrụ nke speaker ikwuru anya asị na nsogbu adịgo so use your position well. Use it with courage. Use it with focus so that you will do things that will uplift our people. I wish you well. I Toronto, you are following us behind and they will always give you support. So, ekelele mo. Libo mano. Libo mano. They are